ndị be anyị ekene unu n'ụbọchị nke taata. Anyị na-asị onye ọbụla biko nke ọbụla echi ka izelu nke ọbụla echi nnọọ nke ọbụla a na-etu ka izelu ọdịrọ fecha fecha ichi echichi onye abụọ ọbụla ibido anyị na-enye onye ọbụla wetara olu ulie ka iwelu nke ọbụla ichi ka izelu ya. N'ụbọchị nke taata ana m ewetara gị mmemme nke anyị na-akpọ ka anyị jee ahịa. Kedu ihe ị na-azụ? Kedu ihe bụ ihe anyị na-ere? Kedu afịa nke ịma? Kedu ihe ịkpọsa nchọ ka ndị mmadụ bịa malụ? Kedu afịa? Kedu ife ị na-egosi ndị mmadụ ịya bụ isi na nke a bụ nke nji azọpụta onwe m, nke nji azụ onwe m? Gịnị bụ ife a? Oge a bụ oge ị ga-egosipụta ya bụ ife ndị a niile ị na-azụ, ife ndị a niile ị na-ere, aka ọrụ niile anyị na-arụpụta. Ị na-arụpụta ya arụpụta, ị na-ele ya ele, ị na-egosi ya egosi, ị na-emere ihe mmadụ otu ọbụla isi eme ya, mana ọ bụ ife iji eli nri nke dị mma. Ị wee chọọ ka ndị mmadụ mara ife ị na-eme, ka ndị mmadụ mara ebe ị nọ, ka ndị mmadụ mara otu isi eme ya bụ ife. N'oge a ka ị ga-egosipụta ya bụ ife ndị a niile. N'oge a anyị kpọrọ ka anyị jee ahịa ka ị ga-egosipụta ihe ndị a niile ka ọra mmadụ fịa. Ka m gwa gị nke bụ eziokwu, ọ bụrụ na ịkpọsa afịa mana mmadụ afụrụ ya, onwekwa ha na-azụ. Ọ bụrụ na ịkpọsa ahịa mana ọkpa ada aga ebe a, anya ada afịa, onwere ihe ha na-azụ. Nwanne, ọ bịa ka anyị ji wetara gị oge a nke anyị kpọrọ ka anyị jee ahịa, ka anyị gosipụtara ndị mmadụ ahịa ị na-azụ, gosipụtara ndị mmadụ ife ị na-alụpụta, ya bụ ife ị na-eme iji alacha pịọm. Ọ dịrọ mma ihe mmadụ na-eme o ji alacha mmanụ ewelie na-egwu egwu. Mee ka ọra fịa, mee ka mba ụwa dum fịa, maka na ọkwa onye kpọpụta onwe ya ụwa fịa. Nke bụ eziokwu, ọkwa onye zuo onwe ya, onye zuo onwe ya chi ya ezo onye. Mana esi onwe gị, m ga-apụta ife ka amalụ m amalụ, m ga-apụta ife ka ọra afụ m, ọra afụ gị. Ọkwa n'ụwa ga na-afịa ka anyị nọ, mana ị ga-apụta na ewe afụ gị na ọ onye bịa afịa na-ere afịa. Ọ bụ na ị nwee ngwa afịa ị ga-ere, iwe were wee zochie n'ime ụlọ. Ka m gwa gị nke bụ eziokwu, mmadụ ama mbịakwasị gị ka ihe ịkpọsa, maka onwere ihe ịkpọsa. Nke na ịkpọsa ka ọ ya bụ iwepụtara ọra anyị wee fịa wee jụọ gị nke a na-ele ya ele, nke a ọ bụ ego one. Ọtụtụ ndị na-abụ a na-azụ ahịa asị na ahịa ada aga na ife ada eme ọfụma na mamụrụ nnọọ kemgbe m bidoro ahịa, kemgbe m bidoro zobe ahịa nke a, na onwee ka o si adị, onwee ka o si enye m nsogbu, na ọ da azụ na mfe na afịa enwezi isi ka ihe m ga-eme. Nke bụ eziokwu bụ imego ka ndị mmadụ mara ife ị na-azụ, imego ka ọra mara ihe ị na-ere, imego ka ọra mmadụ mara ihe ị na-emepụta ma ọ bụ ife ị na-ere. Nke bụ eziokwu, hapụkwa ka m gwakwa gị nke bụ eziokwu. Afịa ọbụla ịkpọsa ị na-emere ka ọra malụ, ọ dị ka mmadụ ịlụcha ụlọ ma mma were ife nwe kpuchie anya, o nwere ego afịa ya si n'ụlọ nke a ma anya. Nke a ka anyị ji chechaa sị mba na ụfọdụ ndị na-agabiga nsogbu dị otu a ma nsogbu dị nke ọzọ, ka anyị mee ka ọra mmadụ nwee ohere igosipụta ife ha na-eme, igosipụta ahịa ha na-azụ, igosipụtara ọra mmadụ aka ọrụ ha na-alụpụta. Ya ka anyị ji tinye ya n'oge a nke anyị kpọrọ ka anyị jee ahịa. Ahịa ka anyị bịara n'ụwa, ahịa ka anyị na-ejekwa, ka anyị gosi ndị mmadụ ihe ị na-eme, ka ndị mmadụ si eziokwu eziokwu, achọrọ m nke a, achọrọ m nke ọzọ. Ọ bụ n'oge a na onyonyo a CIA News ka anyị ga-egosipụtara gị ihe ndị a niile, gosi gị ndị na-ele ihe dị mma ọfụma. Ị chọrọ ịzụ azụ mana ị mara ebe ị ga-azụta ebe a na-ele ihe dị mma, sonyere anyị n'ebe a. Ebe a kpọmkwem ka anyị ga-egosipụtara gị ndị na-ere ngwa afịa dị mma, ya bụ ịzụ ahịa na nke fa enwero nsogbu. Gị na ha zụọ ahịa, gị na ha kwuo okwu, ihe gị na ha kwuo dị ka kpịm ada akụ ya mmiri. Ọ sị gị na ngwa afịa bụ otu a ka ọ dị, otu a ka ọ dị. Ọ sị gị na ngwa ahịa ga-emere gị nke otu a ka ọ ga-esi mere gị. Ọ ndị anyị na-agba mbọ ka anyị gosipụtara ndị ụwa. Ọ bụ na ị chọrọ ịzụ azụ, sonyere anyị ebe a. Ị chọkwara na ire ere, sonyere anyị ebe a. Ị ga-ama ndị na-eme ọfụma. N'eziokwu eziokwu, ọkwa na ahịa ọma na-ere onwe ya. Ka anyị gosipụtara gị ahịa ọma ndị a niile, ka mba ụwa wee mara sị
na nke a bụ kpọmkwem, na nke a bụ ejesi ọgwụ. Sonyere anyị na mmemme a na CIA News na oge ka anyị jee ahịa, ka anyị gosira gị ndị na-ere ere nakwa ndị na-azụ azụ, ka ị mara nke ka mma. Aka m bụ onye nke gị, Chidi Ikenna Amobi. Ka anyị jee.